Bring 500,000 and give him. Enyere 500,000 ọwụ n'elu na Chineke emechagoro ihe o emere n'ụwa. Oru mkpụrụ abalị abụ na ịtọ Disemba enyere 500,000 ma kpụrụ onwe na village ebe a na-eme ike ejide na-agbarawa egwu wee were 500,000 evangelist Ebuka Obi nyere pinye na toothpaste tinye n'ọnụ taya iri were wee ego nye gbarawa mkpụrụ mmiri nwụrụ anwụrụ. Ọ bụ onye ọbụla ka a na-enye ego, ọ bụ onye ọbụla ka a na-enye ego. O nwere ego bụ waste of money and waste of fund. E nwere ego ihe nke fopin na ọ ya bụ uru. O nwere ego ozugbo na-agbarawa ijara mmadụ ebe egwu ijara mmadụ ebe orugo eji ego kwụkwa ọ chọkwa ebe ọzọ na-eme mere aka ya ejekwa ya ego. Taa biko jee zuru ike.